on the road, but I need the show up. I'm so thankful, cause I'm so blessed. I'm so thankful, hallelujah. That's what it's doing for you, haters. Here we go. Somebody tiri, cover me. Somebody tiri, cover me. Somebody tiri, cover me. Yes, mother, we up. Good morning, good afternoon, good evening, wherever you're watching from. Please like, subscribe, and share. Right, hit the subscribe button right here. Remember to check this out. It's on Amazon.com. Pick up an Igbo culture by yours faithfully, Martin Fine Quickens. All right, help easy. Check it out. Mother, I'm up. Mother, I'm up. Now you know what's up. Mother, I'm up. Mother, I'm up. Mother, I'm up. Now you know what's up. Mother, I'm up. Hey, who's bad? Hit it! Everyone, the world freedom pop. Ladies and gentlemen, tighten your seatbelt as we take you on this smooth ride. Let's go! It's the morning drive on 103.5 Ebola DFM. Keep your morning engaging as we take you through the smoothest ride on radio. From 7 a.m. to 9:30 a.m. Getting your morning inspired, be informed. Let's interact only on the morning drive. Make it a date with Martin Efan Shuku, aka Meta. And Christy F.E. Emenari, aka Classy. From Monday to Friday, from 7 a.m. to 9:30 a.m. On the morning drive. 103.5 FM DSM. Lola. Launch. Tell somebody, tell somebody, tell somebody, tell somebody, tell somebody, tell somebody. Lola, tell somebody, when I go, till we make it. Tell somebody, when I go, till we make it. It's our home, it's our pride, it's our continent, It's our life, it's our hope, it's our pride, it's our continent, Africa. Yes, it's our home, it's our pride.
And we are the only ones who will make, this place a good place to live. You got to tell somebody. Yes, it's a beautiful day to discuss what we can do to make our own Africa, our own Nigeria better. And it's a good day. This day, the 29th day of April 2024. And this is why we are balling into this particular edition of Big Day Splash Nebon at the 103.5 FM. With that one coming from Yemi Alade. No matter how hard it is, we'll work it out as a people. That's what the message is saying this morning. But based on the fact that Akoko Oti Yotago Nankebigodu na Kwansa this morning, ụmụ boys na-akụwa na nke ikpeazụ a, ọ bụrụ na marriage bụrụ nke ya bụ eluo madam ewelu fonu na-akpọ boyfriend n'iru ọga na father's interested. Yotago. Yes, man, I know about all of these things. You each and all them on a very good day. And the agreement kind of, understanding, it take you over the society and keep as well. On Melo Anakata one day, a man Yotago Joso pull up, one na phone. Now Kawala Madam, say and a fine and a paper man was a kita. I won't accident every do to a do to a kita. And no young man, a mamma, but Yotago. Also, I can't be no since one accident, walking many Polomumban and one accident. Also, I get us, I'm talking to you. I don't know my sister. And allows and my sister this night. Come Batabasia. The man, Yotago, I know before. Say, I'm going to know your sister phone. Come on, your sister, Kalia. And your sister phone, sister, I know hello, or see your pocket. Obrongana, they deceive them. No, Buddha. Yeah, Kawalomo, or say, in fact, Mwakeda fan no. Of course, the neighbor sister, Keda fan no. Keda family is in a deba. Kawana, say, Kawala Giga Hotapan. Or if a trust to me go over time, you have to go when it comes to marriage around us. And we'll talk about all of these things. It will see happen this particular morning. Abaza between mother and Abana, Koniga season a quiz, you have to go 1 year one, you call 1 year. Because now 1 year, you have to go almost follow on a very good day. Now, why cannot you have to go a bottle or a ton on 1 mother on a very good day? Classic or not, don't you see it from that perspective? Classic and in Latin. Akoko Otiboju. This is how we're balling up on the moon. What kind of metal? Yes, God is a course I did this morning. Sorting the imperialism. But first, we celebrate the good people celebrating this beautiful day, the 29th day of April 2024. Oh, but because a lot of people in Nigeriana may over the weekend upper 29, and most especially you have to go in support to now even Mike Adenuga, the CEO of Glow World. Course I had to go to this morning. Akoko Otiboju. But let's get started with the celebration. Course I didn't keep as well. But you know that this party right here is your party. Get involved. Send SMS or WhatsApp messages. You have to go at the right place, like 08096661035. With name and number of the person you want to celebrate, and it is celebration galore up in here.
Yes, the first person I celebrate to go to Nototo Webulu Willie Nelson, an American country music singer, songwriter, born April 29, 1933. So I say again, happy birthday. Yes, Odoko Sade. And this morning is also the birthday of an American comedian and actor who goes by the name Jerry Seinfeld. You know, born April 29, 1954. I ask again. Happy birthday. Yes, Odgo Kwako said we are celebrating. So get involved. Let's celebrate you too. Can you find a celebrator around you? Anniversary, birthday, chieftaincy title. We are here to celebrate with you. Oh, quite mother sister. Or mother father. Yotago, only a very good day. We're here to celebrate with you. And we'll limit to what we can celebrate with you right here. So get involved. Pull up. Let's have this party right now. Yes, today is also the birthday of Candace Owens, American far-right activist, born April 29, 1989. You know, all this so outspoken as a person that even Nanki as well, media house on our law with Chosiliacho, you have to go based on those the outspoken. So we celebrated this morning. You have to go over time. Only sticky against feminism, only sticky against, you know, LGBTQ, you have to go a lot of things on sticky against, and this is like some of the things that are very popular in America. Manonya Naga against it, swimming against the tide. So we are celebrating her this morning. I see again. Happy birthday! Yes, Odigo say they get involved. Let's celebrate you too. Yes, today is also the birthday of a man. Yeah, in America on a very good day. You don't even need to say his name. And when you open a Malgoni on a very good day, all you have to say is make him say, na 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 na. Yes, we are talking about Master P himself. You know, American rapper, actor, producer, director, and basketball player. Born April 29, 1967. Onya in the Papa Leo Romeo. You have to go over time. So I now say again this morning, happy birthday. Yes, the CEO of No Limit Records. Yes, I seen her in real time. You have to go. No more can also chess. You know, checkers. Chess where, you know, to do with for pawn, for queen, for bishop, for, you know, king. Oh yeah, chess. Nisho we go to Nka one Nigeria Zugidenis na Times Square. But everybody need the banana. You have to go for us. But checkers, you have to go ahead when it comes to say the Nka na Zugite Lutena Donya, he said, I'm going to move weather. The big weather. So Kiana corner the matter, and I corner on a very good day. You have to go now. One you must submit to a husband because that's the way God, you know, designed it. A woman must have a covering. Go to Chidikes where the baby before on a very good day. Mwinanya na Bible kasi on a very good day. Onye na kwa kwani ya 191. One eku na say na otu si ade nki bazwa. You have to go now. It's either you submit to a husband who will love you, you know, with the fear of God, because God can only know the matter. Or you submit to a corporate guru, not somewhere, maybe a banker or a lawyer or somebody, not somewhere now point. They design the keep work out. Who will take advantage? But right about it, I want a lot of people to celebrate still, and the celebration is ongoing. Today is the birthday of Harry Jackson, American correspondent,
born April 29, 1984. And I say again, happy birthday. Yeah, so the go say they get involved. Let's celebrate you this morning. Yes, I am. But I'm going to jacket for guys celebrating Deacon celebrating and I this morning. So send SMS or WhatsApp messages on 08096661035. Pastor Nyelo, prophecy about a rapture. Or Potago Ikowa, if a melo yabo rapture, Jue Halemen. Or Senyama, despite of his prophecies. No gafa bottom, Maniaman or Melo, those will appear. Manonyo Balugu Jew. Okay, we matter to explain, but we are getting into it right about Ketafo. Onion Easy, I celebrate today in Nigeria, where below Nigerian billionaire entrepreneur Mike Adenuga, born April 29, 1953. If you don't know him, because he on the Nigeria machines, so we celebrate him this morning. Go see Adegodo. Happy birthday! Yes, Odgo said that this morning. Classic because Yotago and we kiss some mother one free data. Yotago Nenka, Yotago Kosa doing a very good day. Classic Manome, Yotago Akoko Oti Baju. Yes, today is also the birthday of Solomon Taiwo, a Nigerian footballer born April 29, 1985 in Lagos. And I say again, happy birthday. Yes, all the work will get Sideketa for you some food and today is also the birthday of a great lawyer, Nigerian business magnate who goes by the name Taiwo Afolabi, born April 29, 1962 in Ondo State. I say again, happy birthday. Yes, today is also the birthday of Luther Obi. Obi, he is a Nigerian South African rugby union footballer. On a very good day, rugby. Ana home mother nya. Obon he take your time. On case where go back again, also with the Yabu football. Tackle Kale everywhere. Manana Bayobo Sonne Meya before a very good day. So we celebrate him this morning. He was born April 29th, 1993 in Aba. I say again, happy birthday. Yes, get involved. Let's celebrate you too. A lot of messages balling in, and we are going to get to it in a jiffy. Yes, this morning I want to go to message in Naka, youngest Frayo, or when I say good morning and happy new week to you, sir, King Metal and Queen Lady, classic of the nation. It's still me, the youngest Frayo from Umpode's Naka, and I'm wishing all the celebrants of today happiest birthday, long life and prosperity is what I'm wishing them all. And I'm also appreciating everyone that celebrated me on Saturday, being my birthday. I say, may God bless every one of us and many more bagam to our account. Sameta, let's move on. Yeah, Jidego do my brother. Bagam in your account to Kosi Adegodo this morning. Maka celebration ni now. We celebrate with you, my brother. Kosi Ade right now. Belani ni benisigi. I snatch neki get what yana mezu. Nah, Jesus. Amen. Yes, Bible, when I call line that the first will be the last and the last will become the first. As I say, calculate 24 now black people, African people have go last for a long time. Olugo Maya first. Let's know all about that. We'll talk about all that is going on our social space because right about Fundua, as we proceed to give you what you need, satisfaction and better guaranteed. It's time. Let's get ready to rumble.
Yes, before Michael Jackson died, on a very good day, before Wejabe on a very good day, you know, to the great beyond. Only hopefully a lot of black people say my brother, I had a PD fan and also not this is it. Not the the talk. I say it's not this is it. Okwe folk not smile. I say my brother, no, I had a PD fan, say yes, no, over it. I want to quote this is it. Malona only isi quote this is it. Malona matade. Now, poor efficacy on a very good day. Malona is good matadi. On your tongue, this is it. Over the matter, but only COG. Wow. Right about phone, I want a message also, and Nkasinaka Esther from Ifteduno say good morning, metal and classic lady. I'm wishing Mr. Wale Adenuga, producer. Okay, no, this he says produce a popular program, Super Story. A happy birthday, long life. Okay, this is the brother. Onya Inekopia, Mike Adenuga, Onya Inekopia, the owner of Glow, world. Onya Inekopia, and Onya Inekuzopia, senior brother, Yotago Wale Adenuga. That we are nothing but pencils in the hands of the creator. We should pay attention to all of that. Hello, my sister, for celebrating them still this morning. Then the Obola Belefe is unfolding right about now. Akụkọ otikpọkịrịkpọ nke bigodo na akpansa onye melon juwe na-agwa gị fa nke melon nke ikpeazụ a lot of guys juwe na-asị in fact say malife marriage a bụ a situation whereby na madam na-akpọ yotago boyfriend n'iru ọga ọ na-eko man nke ikpeazụ a enwere nwoke yotago magbu nwunye ya over yotago na ọ chọpụta na onwe ka o si adị na madam nwere boyfriend association aside from marriage ya the thing with the man rinne o we take action aka na abụji wepụ ya ofu aka kịta afọ. We'll talk all about it mana ka anyị na-apụtagodo little by little right now. Yes, akụkọ nke izi anyị ejiwe mabatagodo n'ụtụtụ a wee bụrụ akụkọ gbasara NAFDAC, the National Agency for Food and Drug Administration and Control. Fanọ na-akọwa na onwe milk a na-akpọ Nido. Nke anụnwa wee bụrụ follow-up milk formula. As in, it is not known to the agency, not registered in Nigeria, and not in circulation in the country. In case onwe be foliana get malo na form about NAFDAC amalo makiani isi onfa. Now, Fanọ that a Swiss investigative organization had accused Nestle of adding sugar to infant formulas after it sent, samples of Swiss multinationals baby food products sold in Asia, Africa, and Latin America to a Belgian laboratory for testing. Some things some of these things and they produce so and we can one particular chemical or they near the other and had your welfare. You have to go either pick up on a very good day. If you have a film with so no, I when I pay attention to NAFDAC and to Gaka to it. One no like even Kaka when I got a new still. All the NAFDAC help us about 89 or yes, careful that here I did in my kind and one all the same. Because Naimalo, Utsote, in Cobra Nabamado, Norman and Gelabamado. So, Otana Kodas na Hammer Makia, or Gadikama, Njobuna Choloka, product of the one Nigeria, can register. Register God process always missing where got not the same for Mato. So, here in Abuda Hagi reach out to Abuna Hacholoka or in Nigeria, very fair, or Inozagame about it. So that Hainenia Kwabo na back, Funa or Joke, then or Gawakwana market in the Madu, make away, it says that now. If I needed them, I can not save for the public. Yeah, yes. Anyway, all the go koye said not total. Only some of these things, maybe in Kifil in Anya NAFDAC, Ludonia, a point to clear out kind of Bankatana Pano Totua for you. You have to go Akoko Otipoju.
Yes, akụkọ ọzọ anyị ji wee mabata n'ụtụtụ a bụ na a lot of people na-akọwa na nke ikpeazụ a na ọ dịkwa kazi fuel a na-aga ya 1,000 naira per liter because na kịta as I'm talking to you ihe gbasalụ ịbịa na places ebe ọbịa adịgo scarce nwa obele kịta afọ ịfụ na ihe dị ka na-aba na a na-elezi 700 naira to 710 naira per liter no ife a na-elezi kịta afọ na aba ịghọtago. They said that major and independent petroleum marketers operating various petrol stations in Aba, the commercial nerve of Abia State, are dispensing their products to their customers at 700 naira to 710 naira pump price per liter. Now, enwe nke ikpeazụ a yotago Ipman na-akọwa that now this scarcity ga last for 2 weeks, and after that no man busy again. A lot of people now just say kedu ife causes in the first place yotago nke a kapa cause of ma. But I need you maka ose adị n'ogbe gị ọ na-eke elelo kedu ife ị na-eme expect gọọmenti ga-eme maka this matter nwanne m nwaanyị ka eke isi wefụkwanụ nke a ka anyị na-agakwa n'iru still. Yes, because ọ ya bụ ihe a na-ajụ nwaanyị ya ejiwe enidi ka ya bụ scarcity dịkwanụ because anyị mara otu ọ na-aga adịwa na Naijiria ma ọ bụrụ na na ife abanye n'ihe fuel asị na ọ na-akọ ma ọ bụ na price ya rigoro arigo dịka anyị ka na-ekwu ụdịsọ ndị a na-ele 7 plus onwego ndị lewelu 900 naira per liter. So onye ọbụla agbagharị ọgụgụ na-ajụ kezi ife na-eme ihe fuel a na-aga emewe affect a lot of things na Nigeria ma ọ dịra n'otu a and na ekwesịrị ka a na-eneba ya ka afọ that na ya bụ even though ha na-asị not 2 weeks even that 2 weeks sef anyị ka na-afụkwa ya as ife ga-eweta one or two things na ndụ ndị mmadụ na Nigeria. So ha gbara ihe a ga-eme ha mee ka afọ that ya bụ scarcity adịrọ na price a na-erigonu every day now I stabilize ya somehow do nwere ike where the kind of uniform because now ụfọdụ okwuego elelo na side from ndị ọzọ na-asị na elelo na side but who knows no side nke anyị nọ n'oge ga-adị ya but whichever way any ka enebanye anya. Okay, the thing there is the question a lot of Nigerians na now or the scarcity since you can predict not 2 weeks was it artificially created or like otu as we're not all of a sudden stations in Anambra State na-emechisi all of a sudden yotago ndị keke na ndị bus onye ọbụla na-agbalị ozugbo na rush na-agbalị n'oge before ha nche emechisia on a very good day yotago amụnwe create ya befe ịbatazia n'ụtụtụ anyị gwa anyị filo na ya befe ka osi ahụ food right now. Akụkọ ọzọ anyị ji wee mabata n'ụtụtụ a wee bụrụ akụkọ yotago gbastalụ infidelity na Bible ka Christ kọwara wee sị that a man or woman cannot leave the union of marriage on a very good day or say na the only reason anyị eji wee lapụ ya bụ union wee bụrụ infidelity. In the case of infidelity, Christ na onwe ya sị na ngwa tido n'onwe ebe ya kwete yotago when it comes to infidelity. Ọ ya mere one man ji wee kpọpụta nwunye wee na-ajụ ya sị ya gwa m eziokwu onwe ife jikọ gị na Antoni. Madam si ya ka ihe ga-ejikọ m na Antoni ka ọsịa ngwa ka maka Chukwuka a na-agụ skọs gị na ogbe ka ihe na good day. So in the process of him the argument about the entire situation, if I'm not working na Ado Ekiti and Ekiti State Capital on Saturday, the man we kwechiri asani ga-agwa m eziokwu kedu ife na-eme from there abagokwa ọgụ pelebia from epelia nwanyị wee hụ onye nwụrụ anwụ asna kịta na ha nwere ụmụaka na-abụ famụlụ ụmụ na-abụ and ka ha bido ya bụ ọgụ ụmụaka akpọpụrụ ụmụaka na the apartment ka the ọgụ na-aga on at the end of the day. Now they said a law enforcement agent and his deceased chemist shop owner had in the process stabbed each other with sharp objects. At the end of the day. But they locked themselves up inside their apartment with their youngest child of about 5 years. Also, the man confronted the deceased over allegations that she was cheating on him. A fight ensued, leading to him to stabbing the wife to death. So, my own, now the matter, Abolo is stab on a very good day. Why not is Yangwa?
jebezela onwe gị ọ ngụnwa ijebela onwe gị isi ebe a wezugo onwe gị ya gbaalabazia on a very good day instead of nke ịpụtazi ọ bụla star bụ ishoda because ọ na-ewute rinne nwoke ịnọ like this madam a na-akpọ boyfriend na phone mana sometimes ihe na-ada esokwa aka ọsịa ma ị na anya ọfụma on a very good day bụ a situation whereby nwaanyị na-enye nwoke nri ọ na-ebutere nne nwaanyị nyebe nwoke nri ikuru o nwere ike iweta data confidence na-enwe ike ịnọ n'iru ọga kpọọ boyfriend ọga kwuo kwasị ego na ka iweta maka ego nne today what is wrong with you my sister biko ka ihe inwe ekwu ihe aka iwe na-aga n'iru still well akụkọ ha wutekwa especially ụmụaka ha rapụ ha na-consider na-echeta ọzọ na ọha nwadute ha n'ụwa na ọ bụ ọrụ ha inedo ha anya ha wee chọwagodi igbu ihe ha ga-eme onwe ha because na ha fili na ha na-echit na onye nke a na-echit na onye nke a na-echit na the other person ya bụ akụkọ adịrọ mma ihe na-ekwu bụ eziokwu somehow in terms of maybe ọ bụ nọ mana ọ bụrụ ka na ga-ebute na nwaanyị ga-echiti webe ọ bụ na nwoke ga-echiti webe ka a na-elote ife a na-agwaba a na-ekwu na a na-agba akwụkwọ a na-agwa gị na ịchụzụgo onye a n'ọkwa gị na ya why not ịnọzụlite onye ịchụzụgo already instead of ịchụzụta ya lụta anya ịbịakwa na outside ka na-achọkwa ife ọzọ so and o wee bụrụ ife na-adịrọ mma and dịka isi ekwe all the time ọ bụrụ ya ga-esetụlụ okwu nke a ha sụziri onwe ha mma onye wa setụlụgo the whole issue ha na-enwe na marriage ya ha ọ bụrụ ya instead ha mebigo the marriage emebigo and ha consider ụmụaka ha ihe ga-eme ha ihe niile ha na-eme o kwesịrị ịdị na-adị ona ekwesịrị na di na nwunye unu biwo na continue with love ahụ ji wee bido no matter what challenges ga na-abịa in life ọ ga na-abịa na family so unu ejikọkwa aka ọnụ otu ahụ esi wee bido continue ihe ọbụla bịala unu Chineke ga na-enyere unu aka unu na overcome everything unu enwe ike wee bie ndụ unu instead of igbuwe onwe unu ọ bụrụ ihe ejiri ọkwado marriage bụ nje ebe a jee gbuwe onwe unu anyway ọ ya bụ o ji dekwa ezigbote mkpa ịghọtago sometimes ọ ga nọdụ from afar wee kpọọ madam ịghọtago na phone si ya na ọ nọ na nke nwanne ya nwaanyị nkata ma madam na ọzọ dị akụsubezie nwanne ya nwaanyị ọsọ ụmụ nwa bụ ndị na-edisi bụ ọga enuwela ọtụ sapụliri ịghọtago maka ịpịkọ onye ọfụma ọ na very good day game ka dịkwa on ihe na as much as na ihe niile a ka onye ya agwa ibi eziokwu bụ the matter at the end of the day some days sef ọ dịka onye nke na-ekwu eziokwu onye ahụ muguru anakatakwa onye nke a na-ekwu eziokwu asị in fact ka ngozigoro onye a na nga-asị nwa asị ọ na-asị ka ọ makwa na ọ na-eme on a very good day so ihe niile a bifo ya etigasị ọnụ na ya this morning when you call in you tell us what you think of all of this akụkọ oti kpọkịrịkpọ yọtago nke bigodo na akpansa and in order to promote the reading culture ka isi ekwu ya on a very good day otego itibe ya bụ mkpu before the National Library ji wee na compel the federal government ka etikwu ego na ego ya eji wee na follow up you make sure that Nigerians in our schools in everywhere now we're reading culture they say ka abandon ife anyị kwesịrị ijidesi aka ike n'isi onwe anyị because if you look at it properly Africa bụ the first place edemete n'ụwa so we must maintain that we must keep to it where is our MBCD all of those things we must pay attention to all of this onya mere ji wee nwee the book a na-akpọ hip hop and Igbo culture by yours faithfully Martin Ifeanyi Chukwueke Eziegodo ọ dị na Amazon.com St. Teresa's Catholic Church ụmụnya St. Michael's Abacha ije dị a nwere ozugbo ịtụkwada n'ebe ọ na-adị 103.5 FM it becomes yours it is what it is akụkọ otikpoju and we move forward akụkọ ọzọ anyị ji wee mabata n'ụtụtụ a wee bụrụ akụkọ gbastalụ Junior Pope the family wepụtalụ his burial announcement ma nke amagasị na poster all of that fakwugasị mgbe ha nọ na-ekwu ihe ọ bụ to them they did not mention husband a lot of Nigerians will be the question about why not ekwu ozi that he was a husband to you agosisi ndị ọzọ ekwu son mana ekwu father mana ekwu ozi husband ndị mmadụ na-ajụ ajụjụ a lot of people na-ajụ na nwunye ya na nwunye nwe ka ha si gbakee before ihe niile a na-eme go before or when this problem on at the end of the day. But now a lot of people now the family again to address the situation where I said dear Junior Pope fans
I wanted to bring to your attention that the current poster of our late brother Junior Pope displayed needs some corrections. The family has requested your assistance in bringing it down. They mentioned that the revised version will be released soon. Thank you for your understanding and cooperation. So if I find them sometimes, you just put the printer, say my brother, because print almost painful exist in about you have to go in a shataz on where there Pentecost exists. You chain a gulebo, and get the argument here. Also, you cannot Pentecost get the other with the thing. Chain a gulebo. Man, all you insist about or from can here from a go. A lot is happening. One no why he will put and caca when I got you still. While Hannah no mistake yes, so which is one only mistake, but although if I go for the market may have mistake, because they can never before a work team, and I'm don't worry you me yabo on which you will tell bad. And all we go do that. Okay, also na kwaka e wote e down cam e wote ke emero mma so that gate near we make we malo the he actually made us say yes. Okay, we make we near the 15 area. So so bad I got a lot. Yes. What do you keep a mistake? Anyway, all the go the thing is ihe niile gbasara na nke ikpeazụ a bịa na-adịkwụzi ka a na-ekwu ka everything was a mistake nke the fact na ọ nọ n'ụgbọ ahụ at the end of the day mistake ụmụ ihe niile at the end bụrụ sị ife anyị ga na-avoid nwu on a very good day somebody wee kwuo okwu wee sị na even nke a ha bụ ugbo a na-aga na-ekwesị ka enwe ụgbọ ọzọ na-escort kwa ụgbọ nke ha nọ n'elu ya on a very good day in case enwe ka o si esi nwee mishap enwere ike ha ncha anabatazie na nke ọzọ na-esi eso. A lot of things we must not sweep under the rug for us to get it right. Even the fact that you make mistake, man, post here. Say malkuzi yeme. Say mezna. You have to go. Say malifeme. Say prevent bifeni na. Go alina mezna ina. All go go ye say de. E bata no toto ay. Why if you don't even na go say at the right about now. Now classic. You call I 1 or 2. Kai when I got paniro still classic. Okay, so akụkọ anyị nwere ebe a wee bụrụ a man na-akọwa ihe melie years back. So according to the story, ọ sị that ya si obodo oyibo wee nata na ya ebe obi na ya dị ebe obi. So onye chọrọ ibu moto wee bata ya wee gaa ka ya mepelie ka ya mee ego Samaritan onye obi ebere ka ya mepelie gate ya wee gaa wee mepelie gate. And the process, the person will hold the motor where Jamuzaya where motor where go ya no oh yes okay where but yeah. So and then no take 2 years before now where recover. I remember no so go where and in the process he recover young and ya no say no when I recover they lose your job, I lose so many things more. And where we can recover. So after 2 years, ihe melo Johnny and we recover the way the more cable na ya bugodo zo we gbagalo the person we fair media found. So ke gbagalo zenya ya we ka waro limit ending na be visit and ka ha bia say sorry ma all these things im go obro everybody. Yeah, na allow then ya we work the time ya na go akwụkwọ. Yes. What time, yeah, you know, now that is only make keep a positive mindset. Yes, no goddamn. Yes. So now after 2 years now we're up there and we're and then we continue go with life. Yeah, now today, near recover go everything now lost. Anyway. Yeah, can you because now overall opening family found. But now the process nyaga and otunyasi we me. Everything, even okay, again. Anyway, they tell one of the lessons somebody get pick and car possible now a nattered man and a protector all the time. If you are nattered, Malone a nattered man. Normally, a nattered man in a behavior cable, you have to go kiss upon no way. Malokwa no ogbe na enekwa anya o enwe kwa ndị na-achọkwa ifefa ya eme na third man because na since ọ bata gịnị ka onye gokwanụ ka ifo mmego iwe ji mepe gate ya ọ na-asụ ka ọ kala obi wee be imepe gate a ebe onwe bụ ife ome onwego dọla nwetara n'aka this man o wee na-emepe gate ọ ga gate man ka ị chọrọ ịlụla anyị
Anyway, it's a good thing that he forgave the person. It's a good thing normally. And I am will recover at the end of the day. Once now the person you go hot up and inform the injury on a very good day. And this is how we are doing it this morning. If you feel like if I can still. So another story where below husband and wife and educated here in the how got course. Ha ga gbasa marriage ha na ha chọkwazi no so okwu ha dị na court eluzie na court ha na uwe yiri uniform bịakwazi again onye otu akịta George nwa lawyer set go everybody up famalo na nya na ife a ga-emefa nke ikpeazụ a na mmadụ na-aba na-anụ ọgụ a unify go against ndị na-achị unify ifa also not just how you play for one more time again or ya be here with the fact onwe ajụjụ ajụ mmadụ ọma mmazi ihe ya asa maka ọ mana the answer you wute onye ọ na-achị nye the answer onwe ide answer ihe nye George asị wow kedu ihe nnozi ebe emesis ọ na-agakwa n'iru my sister ịgba ọnọdụ adịka gasị n'ọfịala arụ kedu ihe jizi ha ebe agbe united together si ebe ahụ na-awakwala onwe ha na their own house ko igbo onwe fa na fire je na court je kọwa na fire na fire go n'ụlọ all ife the activities of the other room na-eme mmadụ onwe ike na-ewe igwe yes na igwe na-ewe na igwe na-ewe once the activity ensues if iwe niile ajụzụkwa ka ihe na-eweziri iwe mgbe ọsị mba onwe mgbe ewe igwe anyway ọ dịgo ka esi dị ịbata n'ụtụtụ anyị gwa anyị filo n'ihe niile akụsị ahụ phone right about now m ga-ejizi one or two wee sacheli gị aka iwe nwee ike batakwa anyị filo akụkọ nke m ji emechi ya wee bụrụ na the prophet nyelu the prophecy that na a ga-enwe rapture very soon ka o siwekwu ya befe onye date ya tako melụ Nigerians ji wee na-adọkpugharị ya mana nke ikpeazụ a ọ pụtago and onye anyị na-ekwu okwu ya wee bụrụ the global lead pastor of a church a na-akpọ No Grief for Satan ministry ọ bụrụkwa obele fewo okay the prophet agwaga ihe mmelụ ya ji the rapture ji wee hale emezi ọ sị na aka ya mmesi the prophecy na anya nwa n'onwe ya banye na ekpele for 21 days fasting and prayers wee na-ayọ Chineke si amele ndị ekpele forgive them for they know not what they are doing ihe aka okwu gasị kpesi ekpele yotago and Chineke zi ekpele a they said the Lord showed us mercy after our 21 days of fasting and prayers he heard us and gave us more time to live no bụ n'ihe ahụ okwu emelo so since akwa some of the people na-eti mkpu na-asị ọga kedu ife ikwu memeze some amazekwa ifefa gwara ya kịta some say okay sorry onwe ihe ngwa bụ gị dị njọ okay since you prayed and the Lord averted it sorry na a lot of nchụgharị achọrọ ya dị mmadụ mana as I'm talking to you ọnwekwa ndị ka na-achọgharị ya si kedu mgbe when did you pray that prayer nwanne m nwaanyị ka ị nwee ikwu na nke a gaghị agakwa n'ihu site nke a ihe dịkwa nya bụ na dịka ụfọdụ si were ekwu ụfọdụ na-asị ya na ihe ọ na-ekwu ọ bụrụ eziokwu ụfọdụ na-asị ya na ihe ọ na-ekwu oge nwekwara ike ọ bụrụ eziokwu tụrụ na ọ kpere ya bụ ekpere Chineke wee sị ka o mee ebere ka onye kwuo more time because nọ ihe okwu sọsọ ya nwa ma ihe ọfụ and sọsọ ya nwa na-ekwukwanụ na o kpere ekpere Chineke wee sị ka enye kwuo more time so anya nwere nke bụ eziokwu dị na ya bụ okwu mana ife dị na ya bụ na otu o si wee kwu na otu o si wee fụ na ka o si wee mee ọ bụrụ otu ahụ ka anyị mere expect mana otu ọ bụla o si wee dị why not ọ bụrụ na ezukọrọ ya eziokwu because ọ ka na-akọwalele na ezukọrọ ya 2 times ọ bụrụ na ezukọrọ ya eziokwu na o kpekwara na ekpere o wee bụrụ na enyekwu more time good ma ọ bụkwanụ na-asị ka ọ na-asịla anyị whichever way anyị anọrụgo na ene ya na ihe na-emekwa n'ebe a na-abụ na a lot of people na-enejeli anya na ọ bụrụ na nke ị na-ekwu na-abụ eziokwu na ọka bụ few days before ụbọchị a immediately ịnụkwalụ na Chineke ahabat gị ịbịakwa inform kwa the public na Chineke ahabat gị na ịma nche ka abịa dọkpụgharịa gị first before iwe bịa na-agwa anyị na Chineke ahabat gị ofu ewesịa we gave you certificate of pastor represent of man we see that certificate aya Kenya gị bụ acting ka ijebe na Nollywood ihe mọfụma na Nollywood anyway ịbata n'ụtụtụ anyị gwa anyị filo n'ihe niile akụsi ahụ vote right about now. Remember that you can become part of the conversation by sending your reactions via SMS or WhatsApp messages on 08096661035.
You can as well join us on Facebook as we are live at Ebona the 103.5 FM. Drop your comments on the comment section of the live video. Stream us online via mixlr.com/gistfm. Mbapecheza ina apu takita apu na 07034459334. 07045592210. Kedu ihe nwe ikwu ihe niile? Let's hear from you now. Hello. In the Woski, nobody ajide no. Okogo, on get my first ta. Adukwa mma no. Nani akona mule in Latin. Here I know the Nani akona mule in Latin. Here I know the supplemental yokona school yotago. Well, I gonna with fee. Looking. Oh, my brother, just was your hands up again. Be Saboke Gabaniru. To go get my brother. Okoga and Adapa with price. Yeah, Papa Okogo feel. Yeah, my Okogo. Yes. Because Gabaniru, my brother, till I don't know. Yes. My brother. Amen. If what are the situation of man, because on ya may hear for some women and not complain to nephew. Now say here brother give them them. Yeah, just because no one's on ya for person. No bless also nephew. Or belam wow. Dalu, my brother, thank you so much for joining us this morning. And my brother, you know good of man. Dalu, thank you. Dalu, yes. Well, my brother, yes, let's hear from you right about now. Hello. Hello, good morning this morning, Metal and Traffic. Good morning, my brother. Nobody I didn't know. And I'm blessed, no process, and I think I didn't take over any of the Amen. Oh, more one kind of back on our victim of fight with the Wabo. Welcome, sir. Kabaniru. Yeah. Okay, as I interviewed on the board, like scarcity of fuel. Emmanuel alcohol. And the government in the Gilly Tinella Economy for 1 and okay. I know Nana get 2,000 1,000 something errors. Yeah, and actually, because we is careful not get it for 1,200. And I'm on my hand. And the day before that, when I'm back there, I'll go to one side, so I'm like a good way 1, 2. So, can I go and have my good ego after when I am one of the then will receive to be 1,000. So, I got put on the 3 notes. And also the key for only to Burunia. Upon no time and the margin so no wine and in there. Okay. Macanopo no hotara. The hot can never do me and other than there. Why no for now? Get up at the hobby more on our funny Simon with the hot. It's another never night. You were net would go behind you. You were on the man.